Inaya. Onwa man of peace. Okay, Inanya ifuna onwa bialo info triplets. Okay, response ko me no mora ha. Inanya ifuna ebe anyị nọ kịta bụ ebe ọ kwọrọ ha ụgwọ na ọfụrụ. Triplets. Very wonderful triplets. Ụmụaka bịara ụwa. Hey, triplets. Ha na-etokwa. Congratulations, congratulations. Ha na-etokwa. Ha na-etokwa. Ọnwa fụrụ ụmụaka ebe a na-agba ọsọ. Ọnwa ụmụaka arụ dị ha mma. Amụrụ ofu na-amụ ebua dị adakafọ ọsọ na ya fụrụ ego a ga-eji wee kwụọ ụgwọ n'ọgwụ tụ aka anọ. Biko onye na-enweta vidiyo na-atụsara anyị vidiyo because ihe ọma bụ ihe mere ebe a ị ga-anatakwa ngozi nke gị na dis triplets. Amụrụ ofu mụ ebua nna nwa gba ọsọ n'ụlọ ọgwụ si na eji ego aji agbafụta ha ma ego aji enete ha anya. So ọnwa wee take responsibility kwọrọ ha ụgwọ ụlọ ọgwụ. Ọ kwụchara ụgwọ ụlọ ọgwụ mechaa si ha were ego ụlọ ọgwụ a na-etewe ụmụaka triplets. Na onye mere ihe a niile na-atụ ụda Chief Dr. Sir James Nnebedum ibe were tebezi ụmụaka anya na ịka ha na-akwọcha na ịka ahụ dị ha mma and ebe ha bibu uncompleted building ka ha bibu mana ọrịa ntịzi hụrụ na Federal Housing Transit ọbịa ha ka anyị bịa nkịta. Arụ amaka